baba ni meji ọba mi. Elu waya mama jọjọ. Ebere wo, ababa ni meji ọba mi. Baba ni meji ọba. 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 Agama baba ni meji ọba. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Hello, mama donjo. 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 Baba ni meji ọba. Daddy ọba mo. Baba ni meji ọba. Holy Michael. Baba ni meji ọba. Oyo pa abago eleya. Baba ni meji ọba. Holy Gabriel. Baba ni meji ọba. Oya ogboro. Baba ni meji ọba. Oya nene ngozi. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Baba ni meji ọba o. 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 Daddy ọba mo. Baba ni meji ọba o. Daddy ọba mo. Baba ni meji ọba o. Oya kẹrẹ wa ni. Baba ni meji ọba o. Holy Michael. Baba ni meji ọba o. Oya na ekuru anya. Baba ni meji ọba o. Holy Gabriel. Baba ni meji ọba o. Oya na nyani ngozi. Baba ni meji ọba o. Holy Hurel. Baba ni meji ọba o. Oya na konya ya. Baba ni meji ọba o. Holy Raphael. Baba ni meji ọba o. Oya na konya ya. Baba ni meji ọba o. Bia o. Baba ni meji ọba o. Baba ni meji ọba o. Daddy ọba mo. Oye kẹrẹ wa ni. Baba ni meji ọba. Oye kẹrẹ wa ni. Baba ni meji ọba. Daddy ọba mo. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Ọba mo. Daddy ọba mo. Oye kẹrẹ wa ni. Mapode yo daddy ọba mo. Baba ni meji ọba. Baba wa ya wa ni. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Baba ni meji ọba. Agara baba ni meji ọba. Baba ni meji ọba. Daddy ọba mo. Daddy ọba mo. Daddy ọba mo. Bio me na de ma.
ọ ga-amasị ndị nenere vidio ga anụwa ịmata aha gị, ihe eji mara band gị, nakwa onye ebe ịbụ. Ndewo. Abụ m Fide Ọmụneme, Elias Babawaya, Ezubakwa. I'm onye ụmụnne m Orogwe, n'Owerri West Local Government Area of Imo State. Kekwana afa ndị otu afọ egwu Imo Brothers International Band of Owerri. Biko abịa na ndị otu egwu na kedu ọnọdụ gị na ya bụ ndị otu na ya bụ ndị Imo Brothers? I'm the founder of Imo Brothers International. I was founder of Imo Brothers International. Lady Dikwe Ruechi. Right from the time I from Imo Brothers International Band in the year 1976. When I'm still on. Yeah, no, na 1976 ka ibidoro wee kụba egwu. Yes. Egwu ga-anụwa nke anyị ndị mmadụ na-esiri onyonyo ya kịta nya vidio ya. Kedu afọ ịkụrụ ya bụ egwu? Akụrụ ya 1979. Title of the music was Ole Ihe Gọwụ. Kekwe ngwa kọwara anyị ihe gbasara Ole Ihe Gọwụ anụwa ịkụrụ n'egwu a ka anyị wee ghọta. Abụ m onye amụrụ n'ezi ọnwụ na-eme na Klamba gbaa tupu nke ibie n'ụmụnne m Orogwe. Mụ amụtụ mụ na ezinụlọ anyị si dị. Ma onye nwe anyị mekwere na ebere mmadụ awụrụ somebody. Nna m nzụpụtara. Ma agbalị ga kụwa egwu. Mụkwana ibe m dekụga egwu ka esi ha akụ.
mbịa bido egwusi ihe ọwụ eji emegide ma gbaa mbọ asị na ụlọ ga-akwa aja dịsa ndị atị ga-eme nye mmadụ ahụ ma biri n'ụlọ zụọ moto ha si ma hụ from Mercedes na ndị ọzọ shọ na ụlọ elu kwa ụlọ ala ka eji emere m ọnụ chukwu nye m ndụ aga m emecha ihe niile ekene gị. Thank you very much. Kedu ife ị nwere ịgwa ndị otu Imo Brothers? Kedu okwu ị nwere ịtụpụrụ ha? Ihe nwere ịgwa ndị otu m wu okwu ndụmọdụ nwa mmadụ ole because ma ji fọm band wetele mmadụ ole fọrọ m n'ime ha ma ndị chukwu dịwere mụ na ha for now ha nwee ndidi na ihe dị ọkụ ga-ajụ oyi band anyị aka na-achọ sponsors here and there ndị nwere ike ibulite band anyị elu ọ ma ihe mere anyị chukwu mee ebere rekọdụ anyị ere ahịa na agba ahụ jikwe ha hapụtakwa na mmadụ. Ndewo. Ka ezi ife ị nwere ịgwa ndị egwu gị na-amasị? My fans, ana m ekele ha eze obi elupụbeghị ha n'ebe nụ because o teele rekọdụ ji pụta na-achọ ka ewepụta na VCD adịghị afụ ndị na-eme na VCD ndị mere rekọdụ eme ha rie ka ha erie ka m kipụ m ashọnda so n'ụdị ya ma agbaga mbọtị ana m agba ndị na-ere ndị egwu m na-amasị ha dara mba na ihe ebidobe mebido na ihe obe mbido egwu ihe adịla mma onye ọbụla tigwu uchu ka anyị nwee ike nwee ha chọrọ na ngwa kenezie ndị Igbo ma ụwa niile bụ ndị egwu gị na-amasị. Ndị ọha na eze nwoke nwaanyị ikwu m ibe m ndị egwutu egwu m ụwa niile ndị Amerịka London na Sefọt ndị nwe m na ndị nwe ekelele nnu ka Chineke gọzie onye ọbụla ka egwu na-aga were ka ihe na-adịrị mma n'aha Jizọs. Amen. My name is Gabriel Ede. By the grace of God, I am the DOP of this job. And on behalf of the able director himself, I want to say something about this music. You see, when I was still a young boy, a very small boy, I used to hear this music over the radio. And I thought that the artist should be a very old, haggard person, as old as Methuselah. But lo and behold, I see him today. He's a very young man to say, to compare the time he played the music. In fact, I want to thank everybody that is involved in this production, especially the director, OTJ himself. He made it possible for us to be here, and I want to thank him. Also the dancers, the costumier, Most Favored International, my assistant Ben Seko. In fact, everybody that is involved in this production, I say kudos to you all, and I advise you to go out there and pick a copy of this album. You'll be happy you did. Thank you very much. Really thank God, because He's the one that made it possible. He gave us the strength, you know, and the grace and the inspiration. As you can see, this is my guy, popularly known as Aboyo. Yeah. On one ball, my name is Awilo. Yeah. Elumelu, but people call me Awilo, Sha. I want you to thank God on behalf of me and my director, Joe Otipo, popularly known as OTJ. Yes. Hey, go and watch this video. Call Udubunch. No, Pami Udubunch. He's the one that directed it. My director, OTJ. He's the one. and all the albums of Orientals. Many of them. Have you watched Obi-Wan? Wow, that the man. This is Nimora. Oh boy. Thank you. This man is full of inspiration. I know we're gonna see next time. I love you. Honorable Customer Assistant to Most Favored International, the maker of many costumes in the video world. And my honorable director, Joe Otipo, whatever. He's too much. This is the director you can never forget. And me, Ogechuku, popularly known as Sebai-O or Kome Alaji. Mercedes.
ọdụ anyị agwe o ị na-eme n'ọnụ ọkpọrọ o shiga